ka izugoro ohi ebe na-anọ na-ewelite olu na-ewelite olu ebe na-anọ ụzọ ebe na-anọ be mmadụ ịnọ yes sir nke ịma ndị chetara yes sir okay nke ka afa data woman ijere ori na nke ya report ndị be anyị ọkụkọ agbasakwanụ na okpesi n'ala Igbo ka enu ihe ụmụ anyị na-aghọzi aghọ na enu obele nwa unu na-ene anya dị afọ 16 ọ sị na ọ na-eje afọ 15 anya ọka dị n'afọ 16 ya 17 years ka ọ na-ezugharị ohi n'obodo o wee jee ohi ofu nwaanyị a wee jee kpọrọ ya ndị sekuriti emechaa hapụ ya o wee jide wee banye be nwaanyị a wee jee tinyere ya sniper tinye mana toothpaste mana ite ofe mana ihe niile nwaanyị a ka nwaanyị a wee rie nwụsịsịa geenụ ntị ka unu fụ ka o si wee mee na ka esi wee chọpụta fịa akwa obele nwa kedu ihe a na-azụzi dị azụ kịta bikonu ka ọ hakwanụ m etu a n'ọnụ geenụ ntị tụrụ na sekuriti amish ka ọ rịpọt chara na sekuriti amish ịkwụrụ ụgwọ pawa bank yes sir ụnụ kwụchara ụgwọ pawa bank ka ị batara gịnị ka ị mere ọgwụ oke ka etiri na nri itiri ọgwụ oke na nri yes sir tinyekwa na gịnị na toothpaste na toothpaste tinyekwa na gịnị n'ofe tinye n'ofe yes sir tinyekwa na gịnị ọgwụ yes sir with also with rice sir oke itinyekwa na rice yes sir a na-eri ka ebe ebumnobi gị ji tinye so onwe sir onwe ha afọ ole ka ị dị getting to 17 years 17 years ka ị dị yes wee nwee obi igbu one family no sir ị na-etinyezido snipers na nri ka gịnị mee ịma na sniper wee ya itinye na nri onye zuru ohi rịpọt ọrụ na sekuriti itinyechakwa ihe a na nri zukwa ori ọzọ ebe ahụ gosi na ịdịgo harden by this age ka ị na-act like this ibuzi egbo ime gịnị ọkwa n'Imo steeti ka amụrụ gị yes sir oge Ebuka bịa lụọ ya ọmọda ka ọ kpọrọgidere gị n'otu yes sir i wee batazie saịdị a ka ebe vileji ihe a mere na Amish n'ebe ka afa dị vileji Eziama ebe na nke ọfịa na ebe ọfịa Okwuchukwu dị n'obodo ebe n'Eziama dị n'ebe Eziama nke dị n'Osumenyi na mgbaga side Eziama ọ Nnewi ka Amish ka ụtụ ụtọ Eziama ọwụ ụtụ bụ ndị ọfịa n'Eziama Amish yes sir ị na-eme ka ọ na-ịmanye ihe but it is deadly ị pụtara ụwa ọ bụrụ ori ka ịsa ịnụrụ nwoke obi ọjọọ onye kpọrọ gị sekuriti ịgba mbọ chọọ sniper tiri onye ahụ na nne ọ bụrụ na m ejideghị gị ikwetere n'ọgụ nwa mere datin ọkwa ikwetere ọ bụrụ na m ejide gị ikwetere n'ọgụ nwa mere ya and ọ bụrụ na those family nwụrụ onwe ka esi kweta n'ọgụ nwa mere ya enweke jecha ofu onye aka dị ọcha jide ka o si dị ka Chineke God ama mponichi gị n'ụwa gị niile. Thank you. Bise anyị unu afụgoni enu ihe a na-aya ọ karịrị akarị n'ala Igbo biko na gị nwa bụ nwaanyị mụta nwa biko anya gị saa ma nne ma nna anya unu saa ebe ụmụ anyị nọ ma ndị nwoke ma ndị nwaanyị ọkachasị ndị nwoke andị mara ụdị ọyị ụmụ gị na-eme marụ ndị ha na ụmụ gị na-eme ọyị ka ị wee marụ ka ị ga-esi na-ahazi ha bikos ihe na-emezi n'ala Igbo ọ karị kedu ka obere nwa dị etu a ga-esi ka obi wee were sniper ọma na-etinyere ndị a na nninye a ka o kpochapụ the whole family maka na nwaanyị o zuru ohi nwaanyị je kpọrọ ya ndị sekuriti ọkwanye ka anyị ji ayọ ndị gọọmenti ndị Igbo biko na unu alaikiri ihe a na-eme na be anyị na nwatakịrị tote ihe ọzọ na-etinye aka n'ihe ọjọọ maka na ọrụ adịghọ maka eso m na-ekwu ọ bụrụ na ọrụ dị n'ala Igbo onye jichaa ma sekọndịrị skuul nata sef o jerisi ka ọ rụchara ọrụ ọfụ ọrụ rụcharụ
adịghị sure na mmadụ ga-anọ na-echeso ihe ọjọọ. Ndị gọọmenti bịa, unu eduru ụmụ unu, ma ndị gọvanọ ma ndị senatọs ma ndị House of Reps kpọrọ ụmụ unu niile kpoje obodo oyibo, ha nọrọ ebe edoziri edozi, ha na-agụcha akwụkwọ, ọrụ dị na-eche, ha na-agụkwa akwụkwọ, ha na-arụ ọrụ. Mana unu establishie na ọrụ factories na industry ka ụmụ anyị fụ ihe ha na-arụ, unu jụ. Maka gịnị? Maka wickedness dị unu n'ime. Amakwa m ihe ọzọ m ekwu n'ihe a. Gị nwa na-ene n'ile ohe onyonyo a, kedu ihe iche? Maka as long as na ọrụ adịghị n'ala Igbo, ihe na-ebenụ ga na-ebekwa. Beruso ma ndị gọọmenti emere ihe ha dị suppose. Gwara anyị osio na idle mind is devil's workshop. Kịta onwe ihe ha na-arụ, ha nọ idle. Ekwensu eweruzie ha kwarụ ngwa ọrụ, ọkwa ihe ha gwara anyị. Ya bụ na ihe m na-ekwuo, ọ bụkwa na gọọmenti emeghị ihe ha dị suppose ime, ịrụpụta ebe ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ga-abụ ha jechagodu ma sekọndịrị skuul a na-arụcharụ, ma ya bụzie mgbe ha gụchara mahadum, ka ha jee na-arụcharụ nwa kịrịkịrị ọrụ wee na-ejide gbagbo kọmbọ n'afọ na akpa, ka ihe ọjọọ hapụ ị na-agbata ha n'obi. Ha etu a, ihe na-ebenụ ga na-ebekwa. Ọ bụkwa sọ ọrụ sekuriti juru ebe niile. Sekuriti one ka a ya ekreti? Ọsụ sekuriti bụ dịsi ọrụ ndị gọvanọ na-ewepụtara anyị n'ala Igbo. Bikonu ka njuke na ajụjụ a, bikonu ka ọ ha ma etu a n'ọnụ, mekwa na enu mee na ana, unu ekweghị ime the needful. Ihe na-ebenụ a na-ebe.